Ritual ọ na-ada n'ukwu, na-ada na ndịda, ọ na-ada n'ihu, na-ada n'azụ, na-ada n'aka nri, na-ada n'aka ekpe. Ife gbasalụ ritual a na-ekwu okwu ya eligo ọtụtụ ụmụnne anyị nni n'ahụ. Ife gbasalụ ritual a na-ekwu okwu ya anapụgo ọtụtụ ụmụnne anyị echiche ha na-emezi ka kpalakwukwu. Echezozie na ritual a na-eme nwere mmụọ nwenu. Echezozie na ritual a na-eme dị n'ụdị na ọ dị na dabam na dabam, na enwere mmụọ na-eso ya bụ ritual n'otu n'otu. Ajụjụ gị bụ nwa onye Igbo kwesịrị ịjụ onwe gị bụ kedu mmụọ na-eso ritual a, kedu mmụọ nwe, kedu mmụọ na-aba aka ya ma ọ bụrụ na-asụ ya n'ọnụ oyibo. Anyị ma ụmụafọ Igbo achọghịzi ịma ife ama bụ na anyị chịkọtaziri ife niile ọnụ, chịkọsịa ife niile ọnụ, o were na-agbazi egwu ọgwara ọgwa, ọ na-afịọ n'ugwu, ọ na-afịọ na ndịda, eburu nchịkọsị isi na-achịkọsị ụmụafọ Igbo isi. Ritual a ifula na-eme nwere mmụọ nwe ya n'ụdị n'ụdị. Enwere mmụọ esi mba ebute. Mmụọ ahụ esi mba ebute nwere ritual. Mmụọ dị iche iche nwere ritual. Ebe ọbụla isi fụ ritual ị na-eme, ị ya na-ajụ ajụjụ nke a anyị na-eme kedu ebe o si, kedu mmụọ nwe ya, kedu ife o bu eche. Ife ịma bụ na imebego ritual. Geenụ ntị ụmụafọ Igbo, ọdịnala dị iche, ịgwọ ọgwụ dị iche, mmụọ mba ebutela ebute dị iche. Ọ ya adị mma gị bụ nwafọ Igbo tupu ị na-eme ife ọbụla ka ịjụgbu ajụgbu, maka na ndị be anyị tụrụ inu wee sị na ọkụkọ na-atụgbu atụgbu wele eri, mana anyị bụ ụmụafọ Igbo a na-azị atụgbu atụgbu wele eri. Ebe ọbụla anyị si wee fụ ritual anyị a na-eme. Nke kachasị njọ ọwụ na anyị kpokọtara ife niile, chịkọọ ife niile isi ọnụ, kpọọ ya ọdịnala. Ha niile abụghọ ọdịnala. Ụmụnne m, ọdịnala dị iche, ịgwọ ọgwụ dị iche, ritual ndị ọcha dịkwazi iche. Ritual ndị ọcha maọbụ nke esi n'obodo ọzọ wee bute nwere mmụọ na-eso ya. Enwere mmụọ na-eso ya maka na ọ bụrụ ife mmụọ ha na-eri ka mmụọ anyị na-eri. Onye ọbụla bụ onye Igbo nụrụ ọnụ mmiri okwu a ya aghọta ife m na-akọwa. Ọ ya ka o ji wee dị oke mkpa na ị ga-ajụ ajụjụ. Ọtụtụ n'ime anyị na-ebe akwa alịlị taa, na-atụ alịlị na osi nsi ha ji wee mechaa ritual dị etu a maọbụ nke ọzọ ka ife ji wee sibe ike n'ime ndụ ha. Ife mere o ji dị etu ahụ bụ maka na iju ha ese, ịtụwu ha atụwu wee jee lie. Iju ha ese malụ mmụọ nwe ya bụ ritual tupu ị na-eme. Iju ha ese malụ na mmụọ ahụ nwe ritual ahụ na mmụọ nọgụ n'ime ọya anọkọnwukwa. Ụmụ ngwongwo eji eme ya bụ ritual ịjụkwala ese malụ mmụọ so ya bụ ngwongwo eji eme ritual ahụ were aga. Ebe ọbụla ifu ritual ime, ebe ọbụla ifu edebelu ritual ije kọpili mee, ịyala ajụzi ese nke a ọkwa nke mmụọ nwe gị na-eri. Ụmụafọ Igbo, ọ ya adịkwanụ mma ka anyị na-ajụgbu ajụgbu welu na-eri, maka na ọtụtụ ụmụnne anyị nọ na ntaramahụhụ n'ife dị iche iche gbasalụ ya bụ ritual a na-ekwu okwu ya. Na-ezike n'anya ọfụma wee mee gịnị, welu na-eme, maka na oke solu ngwere maa mmiri, ọkọ ngwere ọ ya akọkwa n'oke. Ụmụafọ Igbo biko nụ, asịkwanụ na gịnị nwanụ tụfie onu egherie, ka anyị dabụkwa n'ife tụfiere onu ka onu wee gherie. Ka anyị necha anya ọfụma were na-ajụwu ajụwu were na-eri, maka na ritual a ife o bukwa na-eje karịrị akarị. Anyị bụ ụmụafọ Igbo a na-akwụzi enwe ndidi. Ebe anyị na-eje bụ kedu nke a ya eme ka ọ na-eme kịta kịta. Ịyala ajụzi ajụjụ ma bụ n'ezie anya ọfụma kedu ntaramahụhụ ya esi na ya bụ ife pụta n'ọdịnihu. Ka o bekenenu m oke a n'ọnụ, onye nụ ya mee gịnị ya ka ọrụ ibie. Ka emesịanụ, ka ọ dịnụ mgbe ọzọ.